Ndewo na ụmụafọ Igbo. Ama m na unu ga-asị, kedụkwa nke m na-akpakọ? Ee, tupu amalite m, ọtụtụ n'ime unu amalụgo onye mbụ abụ m. Ada ndị gboo. Ana m akpakọ nke a ka a na-akpọ akwụkwọ ogilisi. Ee, ụfọdụ n'ime anyị amalụgo ife eji akwụkwọ ogilisi eme, mana ụfọdụ amaghọ ife akwụkwọ ogilisi a na-alụkwanụ na ndị mmadụ ehika. Ofu n'otu ọrụ ndị ọ na-arụ ka m ga-akụziri anyị n'uhuruchi a. Akwụkwọ ogilisi a, ọ bụrụ na ị nọọ nọọ mgbe ncha, kaba ahụ jee kpatalụ m akwụkwọ ogilisi a, were ya wee saalụ m ahụ. Akwụkwọ ogilisi a na-asachapụ nke ndị oyibo na-akpọ negativity. Ọ dị ụzọ dị iche iche ị nwere ike iji wee kwado ya, wee were ya mee gịnị? Saa ahụ. Ọsọkwaghịrị ịgbata mmiri ị ga-eji saa ahụ, ichere akwụkwọ ogilisi a, wụnye ya n'ime mmiri ahụ. Ichirite nke a na-akpọ aja na obere aja, tinye ya n'ime, maka na ahụ ebu a na-ebu ya bụ na ọ bụrụ na onwego ka isi wee chee, ọ dịghị ka ya sị na o nwere onye na-achụ gị n'efu, o nwere ife imere ya bụ onye aka gị dị ọcha, ọ na-achụ gị, jee chọọrọ m ya akwụkwọ ogilisi, echeta aja ana ife ị ga-eji tinye ya, aja ana, nwa obere aja ana, ganye ya n'ime, maka na ahụ ebu a na-ebu. Ee, ka ị na-achịta aja ana aha wunye na ya wụ mmiri ị ga-eji saa ahụ, ị na-akpọku ndị nna nna gị ha, na-akpọku ana be nna gị, ana ikwu nne gị, si ha na aha ebu a na-ebu, na etu esi ha ebu a na-ebu, ka onye dị etu a na-achụ gị ka o gbuo amansi wee bunata gị. Ee, n'ife ịwụba ana na-ada ebu a na-ebu, ịtụnye nwa kpọm na ya bụ ime mmiri ị ga-eji saa arụ. I wee chọtara m ya ose ọjị, maka na ose ọjị ahụ eji iji ifere. I were ya ose ọjị, ọsọkwa gị otu ose ọjị, sọ gị mkpụrụ ose ọjị na-abụ, ịtọ, ịnọ, ise, isii, isaa, iwunye n'ime mmiri a. I wee chụta ya ofu mkpụrụ nnu, just obere nnu, iwunye ya n'ime ya bụ mmiri ịgwakwanyere ya bụ ngwongwo. I wee were ya ọjị wee kwubie okwu. Ikwucha okwu, iwe ọjị wunye ya n'ime mmiri ahụ. I wee were nke a na-akpọ akwụkwọ ogirisi, wee were ya wee mere ogbo ị ga-eji wee chichasị ụmụ ngwongwo na ngwongwo. Ichichapụcha ya, ka ị na-echi ahụ gị, ka ị na-ekwubi okwu, wee sị ọwụ mmụọ, ọwụ mmadụ, ife ọjọọ niile, ọ kachasị mgbe ị jere ebe ị na-aghọtaghị isi onwe ka ahụ gị si eme gị, were kene akwụkwọ ogirisi a wee mee gịnị? Wee sachapụ ahụ, sachapụ ụchụ, sachapụ ife ekwesịghị ka gị na ha nọrọ. Maka na mgbe ncha, o nwere ụdị ebe ọ ga-abụ ịba isizi ebe ahụ pụta, ndụ gị agbanwee, ịma nghọtachazi ife na-eme na ndụ gị. Chọọrọ m ya akwụkwọ ogirisi a, were ya sachasịa. Ịsawa ya, sawa ya, sachaa, eficha na ahụ gị, eficha, hapụ kene ya bụ mmiri ka ọ kọọ n'ahụ gị. Ee, ọ kọọ n'ahụ gị, iyirikwazie akwa gị, chifogharịzie. Inwezi ike werekwa mmiri na ogbo na ncha gị nke ahụ ị na-eji nwere usi ọma wee mee gịnị? Wee saa ahụ. Mana mgbe ị ga-eji nke a na-asa ahụ, otu ife ka m na-ayọ gị, ejina ogbo na ncha wee sie. Ee, were sọ nke a wee mee gịnị? Wee were ogbo chie ya, echichapụ ya ka ọ ga-adị gị mma. Ee, chie ya nnọọ ka ị na-echi ya, ka ị na-ekwu okwu, na-ekwubi okwu, ọwụ mmụọ, ọwụ mmadụ na-eme gị, ọwụ nwoke, ọwụ nwaanyị, ọwụ aka ndị ajọ mmụọ, ajọ mmadụ, akpọkwana mmadụ afa, were ewe mee gịnị? Chichasịba ahụ gị. Ichichasịa ife niile ruru unyi dị n'ime ahụ gị, isichacha ya, eme gịnị? Ịhapụ ahụ gị ọkọọ ka chi si wee kee ya, wee yikọrọ akwa gị. Ụtụtụ echizi, maka ndị ya asị kere oge a ya eji mee ya ka ọ dị mma, mgbe ọbụla iji mee ya dị mma. Ka emesịa nụ, chebiri na anyị n'oge ọzọ. Aka mbụ, ezigbo nwanne ụlọ, Eberechukwu, ada ndị gboo.